nwoke na nwaanyị fa na-azị asị ndo mana ọ bụrụ bịa boyfriend girlfriend fa na-asịkwa ndo eme obere ihe were ikpere na-egbe n'ala na-asị gị ndo momi honey sweet ndo mana anụ oge a na-azị asị gị ndo ọ bụ maka na fa anụgo gị anụ fa nwezighị ịma mgbanwụzi ọsọ especially ma ịmụọ nwa fasị chukwu emega anyị eze onye chukwu mere eze omegi ịma ngafe nzi agha ịma mgbanwụzi ọsọ ọ bụkwa ya ka fa ejiri asị ndo fa eko fa mechegodi ihe fa akawala onwe fa ka m gwa gị ihe ị ga-eme ka di gị nụcha gị ọka na-asịkwa gị ndo ma o mejọọ gị ihe ị ga-eme bụ o mejọọ gị nya mgbanwe ọ na-agwa gị na-eme gị akụzi ihe imere na-asị gị na imelie ma ọ bụ imetere nke isikwe nna ose jikwe gị anya mmanụ jikwe gị anya nke nwa jikwe mee nye nka imere nka ime nka na ọ na-agwa gị nnọọ na-agbachacha gị ihe imere isi na ime na-akụzi gị ihe ọ nara eme appreciate ihe ị ga-eme bụ ị nọrọ nnọọ na igbu ya nnọọ nkịtị ị na-ene ọ na-ekwusi ịma ị na-ekwube ọ na-eche ka ị bịa saa anya ka unu wee kwube ka unu wee nwụrụ ọkụ ihe ị ga-eme bụ ị nọrọ nnọọ ka ma elu ebele ị nọrọ ka nwa ị na-ene anya ị na-elete osi nwaanyị nke ọ nara ekwu okwu ọ chalenji igwe m ụkọrọ akwụ ya ọ pụọ ile ozugbo ọ sị nwaanyị nke a mmejọcha wee mee nye accuse mee nye nke a bọkwasị ya ihe o mere esi na ome na akpali ya okwuru okwu nwaanyị abụkwa ezigbo nwaanyị na-enye respect in short ịma ihe mmemme ka ndị gotelie ihe ọ na-alike trouser nke ọ na-alike ọkwa isi ewu nkwobi pepe soup kedu ya chicken ọ na-alike chicken ọ na-alike malt ka ezi ụmụ brand mmanya anya ka nje na nke ebe nwa presidential ahụ je gotelie fon ya anụ adịcha akpụrụka nya atịpịacha akwụwacha akwụ ka m chenji gotelie nye ka ọ dị ka nwunye mmadụ ka m welie decorate ya nwunye m afụgodi nwunye m afụ m maka afụkwanụ nwaanyị mmadụ na-alụ afụ die afụ ya nnọọ dị mma adịgo m mma ka short ka nje gotelie nye maka ọsara m okwu ihe a niile m na-agwụ ya na-ebokwusie ya ọsara m okwu ngwa ka nje gotelie okwu ọsọ kinkin o je gotie ọ na-atọ sị gị honey sweetie bịakwana ka ife ihe ngote ịbịa isi godi nnọọ na pepe soup taba si na suya taba si na ịrọwalịa nke ma nkwobi iwepụtie na-ekwefe ọnụ dị mma latest model daddy honey iwepụtie ahụ ọ sigokwe gị ndo indirect ọtụtụ ụmụ nwoke anaghị asị ndo direct mana ọ ya akwa gị indirect o jezie emebi ihe na-amasị gị ịma na ọma ihe na-amasị gị obido mebie o mebezie enyi unu kpedo mana ụfọdụ ga-asịkwa gị ndo very few one word ndo ozugo ihe niile ma igote ihe ma igoteghị ihe one word ahụ imejọ nwunye gị isi anya ọ ga-anabatakwa gị maka ụmụ nwaanyị na-agbaghara ọsịsọ so nke m bụ isi na m ndo ahụ jos jee gotere m nnọọ ya ahụ nkwobi isi ewu pepe soup gote nnọọ gote nnọọ chicken dị mma jee nnọọ ebe nwa gote nnọọ ụmụ ihe ahụ ịbata ntụrụ anya isisikwana m ndo na-arụwali ya na-ata udo abịakokwe mmakụ ogo nke isi gị mbie ego ọma nya jos jide ndo gị jee gote m nnọọ ya ahụ ụmụ nwaanyị nke ka unu mma ọsịsị gị ndo one word ka ọ si jee gote gị ihe wee sị gị ndo indirect ọ si akwa gị ndo ngwa ka anyị nwale nke ka unu mma ndeewono afa m blọọlọ Nneka Ijelenze ọ bụ na mba United Kingdom ka nsi wee na-ewetala unu ozi ọma ndeewono.